Ezinele mama okwa agbala o nwere ihe m ga-akọrọ gị ugba m kọọla gị ya maka siko o nwere ike arapụkwa gị anụ ọfịa mama gị ka ihe good news ọwụ ara ji agba m ara gbagbuo gị ebe ahụ ha na-egwusakwa gị egwu ọ wụrụ ara ọgba ka ị ga-eji gwuoro m egwu komisa na-egwusakwa gị egwu obere ihe ugba gị na-eti wo anyway that is by the way mama Chineke emepewere m ụzọ ọganiru o mepere m ụzọ ndụ o mepere m ụzọ ọ ga-awụ venture into it now ha ọnọdụ agbanwee ebe niile echenjie gị na-echizi ndụ ngafe na na-etuzi ma a na-etu ma aha ọkwa ịma ele ahụ Kelechi Nwakali ka ezi obodo na ọkwa ịma Ronaldo Kelechi Nwakali na ahụ ka ezi obodo nke dị ọcha ọ wụrụ ndị a na-agbabu bọọlụ ama m ha ihe mere ha nwụna ndị mụ na ha nọzi n'otu ọkwa in fact anọ m otu na-ahụzi onwe m ka nna amakwa m na ịgba bọọlụ ịgba futbọọlụ ihe nọ m n'ọbara futbọọlụ nọ m n'ọbara akara aka m ifo otu ka m nọzi na-akpa ya ote pịam kpakpo n'ime net mama Chukwu echetago m big time bịa ị hụrụ ime ọbara gị bọọlụ anụ ọbara gị ahụ ihe ga-egbu gị n'ịka ngwa gị na ndụ gị ma ndụ ọzọ ọgwụkwa na onwe ndụ ọzọ dị adị o imekatakwara meghe ọnụ ga pụta ihe gbasara bọọlụ na ntema ọzọ ị nụrụ ya ka ihe ma gbasara bọọlụ anụ ọfịa chirigori ka njọ ogo ka okwu iji agba bọọlụ ọkwụ nsịkọ ga ka ọ fọrọ ọzọ ka onwe nke dị na warehouse ga-eje weta wee tinye na nke a ka i wee gbaa dị bọọlụ ka ebe ọ dị komisi m mgbe ọbụla gị na-asịtọ eri mgbe ọbụla gị na-akọ nnọọ na-akọtu okay fine ama m ihe iji ekwu okwu a ọ maka na ịhụbeghị m ebe m na-eme exercise ịhụbeghị m na my morning training ịhụbeghị ebe m na-apịrị ya gaa na ele ahịa Agbakọba high school ebe ahụ ka anyị na-aga eme training ọ na-efugo m before fụ m ka m nọ n'ime ọrụ na-akpọ ọwa okwu ikwuru bụ ịga ha na-ekwe but that is by the way enyere m gị information ihe m chọrọ ugbu a ka ime gịnị ka ị na-akwado because very soon I am becoming a footballer akwụkwọ ụmụ ruru footballer ndị a ga na-akwụ Polycarp mechie ọnụ chọọ ihe ị ga-eme bara onwe gị uru mechie ọnụ bara onwe gị uru na ịka ngwa gị ijegokwa zaa nwanne mpa gị wụ catkis ọ na-achọ gị jee ka eze ya ka ị mara ihe ọ na-achọrọ gị za ya for what gịnị ka m na-aga ịhụrụ ya fọ cherekwa m agwa gị ọkwa ịhụrụ nwoke ahụ kama m ga-eji ịhụ ya ma nwụọ gwagwụla isi ihe m fọ obi m na-agwa m na nwoke ahụ wụ onye o sokwa n'ihe na-eme m ihe a na-eme m nwoke ahụ wa amụsụ na church na hide under the umbrella of the church ya wụ catkis elecha onye a ga-enye catkis church ya wụrụ nwa okorobịa ntakịrị dị ka ya ga-aga ịchọ ihe ọ ga-eme ya agaghị yigo uwe green aga hụ gị na village a lenye m agwa gị I can never see him for anything na-asị m ga-aga ahụ nwanne nna gị ya nwa bịa ahụ m nọ mmadụ ka ọwụ I'm not seeing him for anything ka m gwakwa gị ya ma m ihe uji na-eme ịnụrụ nkohere na-agụ gị ka agụ azị otu a nne si agụ mmadụ ime nkohere a na-agụ gị agụ ọ na-eme nnọkọta njụ onwe m ajụjụ nsị ọ bụ sịkwa n'afọ ma ka m buru gị ọnwa intere ana mmụọ gị nye gara iwuzikwa ọbara m ọ bụ sịkwa m mụrụ ka onye chenjiziri gị n'ụlọ ọgwụ emere gị chenji n'ụlọ ọgwụ ajụjụ ị na-ajụ m nkịta ka m kwesịrị dị na-ajụ gị in fact a plan chana m ede ya ese keep ya na-eche for the day of reckoning ka m gụpụta ya jụọ gị ajụjụ asị are you sure you are my mother because I'm not seeing any connection mụ na gị na-abụ nwere anything ọbụla na-akọnekt mụ na gị abụọ ọ na-asị m ọkwa ya mụ m ọkwa ya mere nke a mee nke ọzọ na-akọ n'elu gị na-akọ n'ala lekodo atụmatụ ọma wepụtara ugbu a onye ọbụla bụ ezi nne mma na ya mụ nwa eweta ụdị atụtụ ọ ga-adị very very happy ya weta support etim together kpakọ ya ozugbo m kwetere pịa m ya na-apụsị gị n'ọnụ mịa gbara bọọlụ ma mere nke a mee nke ọzọ iwuchi m ihe chetara m ga ahụ amụsụ dewere m otemre tagide m amụsụ talolo m from Ọnịcha tapụ ka m gbawa m aka ịrụkwasị ọnọdụ dị ya shiri nwaanyị ahụ m bigoro ego ahụ ya esi amụsụ m ga ahụ ya let him come and see me too ọ bụ na nne ya ịma anya ya rie nne nyụọ nsị nyụọ mamịrị ọ bụ na ihe ịma anya ya amụbara ma na-ebe amahụ ebelebe kwube ebelebe mgbe ama amụbe nwa nwaanyị ga Chineke nye m nwa na enye m na ego o nyere m anụ ọfịa ya ife ata ana m esizi ya ya ka isie ya nonsense oto dịrị Jesu biko ekele dị Chineke na m fụrụ gị nwa ka m bịara ịfụ gị na mma gị
ka anyị nọkọ ọnụ kpaa nkata banyere ọnọdụ gị a. O ya ka nkụ maka ya wee bịa. Banyere ọnọdụ onye? Banyere ọnọdụ onye? Ị bịara ka ịkpa nkata gị na mma m sit down gị ka ịkpa nkata banyere ọnọdụ kem. Biko catechism ajụrụla gị. Kedu mgbe i jiri wụrụ future planner? Kedu mgbe e jiri mezie gị? Eche m catechism ka eshiri gị as onye ga-anọ n'ụlọ ụka na-etake the affairs of the church and not affairs of onye torugoro ịbara onwe ya uru jaka ya bara onwe ya uru gbara onwe ya mbọ. Why are you like this? Must you keep monitoring me? Amusu, catching you amusu. Can't you always tie your amusu talaya side kegi? Hapuka makama my room. Can you hear me again? Why are you monitoring my destiny? Ozukwala o kemere no nche mekwala m die ya hapuka m na ma toturu mkpomkpo onwe m. Mistake is always ogom already. Hapụ m ka m ghọrọ ada. Ahapụ gị ka ị ghọrọ ada. Omume ị na-eme na village a otu a ka isi chọrọ iji wee bie ndụ gị. Chegodo echiche banyere ndụ ị na-ebi. Na m bịara ka mụ na gị na mma gị kpaa nkata ka a mara ihe a ga-eme ka ị nwee ike bie ezigbo ndụ bara onwe gị uru. Ndị ọgbọ gị na this village many of them alụchala nwa ji ụmụ bara onwe ha uru. Ịbata na-akpụgharị isi ebe a ife ebe a isi ebe ife ebe ọ ya ụdị ndị chọrọ ibi. Obi n'igwe ma nwụ otu ihe gba enwetu m ga-echikwa kwụba kama m hapụ ikwuje eluigwe. Kịta ka ịma na a na-aba uru aba. Kati ịma na a na-aba uru aba ka m bara onwe m uru. Ụmụ ole ka iji? Ele nwunye gị, ele onye nwe ọgọgụ nwoke, ele onye nwe ọgọgụ nwa. How many children have you? Biko enwere ajụjụ m chọrọ ịjụ gị. Thank you. Otu ihe n'ugbu a kamgbe m na-egbara m gị ịgbaragharịba na parishes nọ niile na around this vicinity, enwegwula ọgbọ gị onye gị na ya wụ somebody of your age wụ gị bata na church asị gị na ọwụ onye wee catechist of a church. Your mate n'obodo oyibo ugbu a na-ebulata ego na-agba mbọ na-apịrị ya na-eme so many good things. Ihe bịa na village nga na eburu cost niile nọ na church bụ gị n'isi gị wụrụ library church. Ihe niile amụrụ n'ogbote na ịmacha esi amụrụ ha. All you keep doing is record baptismal card. Esi amụ onye ọwụ na esi ọnwụ ya onye ọbụla nwụọ ndị burial lady abịa gị n'aka atọ ụtụ burial gị na-aṅụsị ihe chọọchị hụrụ gị n'anya bogu ọgbaghara n'isi ebogo ọgbaghara n'isi esisa ọbụla gị pụta n'elu ọlụ takụzoro agbamakwụkwọ ga-adị n'ekiti nwunye nwa lavenda na nwunye nwa nwere onye ibe ama ịla ama ekwe gị na-aṅụ. Agbamakwụkwọ ga-adị n'ekiti alaba na joy ka egbe elu gbagburu onye akwụ ụda gị na-aṅụ. Si chọọchị mere gị ihe ọma ị kwesịrị ịgote eme onwe gị liberation. Ewelu uwe green yi gote yishi ego obi yishi ego anya yishi ego everything. You can no longer think like a human being. You want to plan my future. Man nke ga the futureless. Nwoke ma sị nwere ọzọ na-ekwukwo m eshebe apọ biko. May God help you. May God help us too. Ka Chineke na nyere gị aka. Ka eluigwe nyere gị aka. Nye nwa nwere ịgwa gị bụ n'ihi na ama m na ọ bụrụ gị nwa na-ekwu. Achọrọ m ka ị nwee obi nchegharị. Ka mmụọ Chineke bata n'ebe nọ ka ị nwee ike bie ezigbo ndụ. Amen. Ka Chineke na nọnyere gị. Ya ma mma gị bata egbe a na m ochie wee bịa. Ka m chọrọ ka m na ya afọ ya gba mbọ ka ọ bịa ka m na ya afọ. Ọwụ na fada parish bata gị gwa ya sị ya na mmeso ha li hapụ gị n'ọgbụ ekere go ka ị nwere onwe go na eluigwe ga-enyere gị aka. Ele ahịa litany Virgin Maria dị nsọ Jesu mere gị ebere. Onye ogbo ndị njọ onye ntasa obi ndị nọ n'afụfụ ha ncha gbakọta otu enyere gị aka maka na ị nọ n'elu afụfụ. Ọ na-eme m ya dị ka mmekwu okwu too much. I know my right, I know what I want. Nobody to push me around as if I don't know what I'm doing. Damn it! Go to Onitsha and ask of me. Rigoro n'elu ọchanje nwa onye ga-akpa aha kpọọ polipompo na agaghị agwa gị sọ ọmụnwa. Enwe na asa gafere m na-ada agba ya titi mgba ya ga-ekwe m were last card ọga anyị ji echu asa. Ama for that. Ebezi na ma Steve na I don't know what I'm doing. I'm gayoyo. And remember a guy cannot guy gayoyo. Go otago. Oburu ife iyi eba. See, ihe anyị macha unu. Go to Onitsha ama unu.
mpa ngole ko di ihe akọ na ya my phone arụ na ọnịcha nwoke mbara ọgwụ gị ṅụọ nonsense akparịkwara m o Hey. Mama, you see Sarah because come here to make a training. He got training. He began jogging no tot. Had a ring way aga. Mana meanwhile, turn down no Savisa Forest, a mega press up. Gay wakago no, but jagged on Iji Kuga, Niji training. Ele training, Ele me waga, Ijega training. Neka nkwa go ịma na ịchọ iri nni nke mụwa nne gị siri enwekwa na ebe na-aga maka na ịtụpụ ọkwụ n'ụlọ nwe nni ya eri n'ụlọ Chineke nna ịkwote m shele gị mama ịkwote m shele gị so ikpebiele nnọọ na ị ga-awụ ogbochi nyere m ekwuru ekwusi mgbe ọbụla ihe ọma ga-emere mmadụ a ga-enwerịrị hindrance mgbe ọbụla ihe ọma ga-emere mmadụ a ga-enwerịrị ogbochi otu onye must stand as a hindrance to that person's success lekwa ya m agwa gị kama ị ga-awụrụ m ogbochi maka chukwu m adọ gị vam you nweshi ike stand on my way to my success agbakwanye ya gịnị instead of you to prepare me kwado m ọfụma hie m aja n'ukwu ka m nwee ike nweta fruit gị nọ ga na-akọtu see onye ọbụla nọ dugwere ike ime na m mere mistake yesterday doesn't mean I will do mistake forever. Mistake is always ọghọm ihe mistake o. So don't take me as if I don't know what I'm doing. Paulinus! Paulinus, come back here! Nachitaba! Hi! Tell you what you like in your ear. Hey! One easy. Okay, banyo here because me okuru oku. Banyo. Chinekele. You go what? Chere. O togo kiss na abata ihe ugba. Mba, let's go to Togo. Maybe from na kitchen bunu mwe na apụta. I don't bunu before. If we see Togo ato down, I be see Togo. Ogo onye mpi anya. Isiele Togo ma ahụ. Na men. Kije obai kelechi nwa akali. Na men, no kelechi asima agbachitu ọrịa because him na don't worry to go down. Emecha ma just here. Ke ye na eme ke mgbe irapusi Onitsha. My brother. When we rapper on the Chakoya, Akawa tapes to happen on the Long, a very long story. home video. I'm telling you, 1 to 10. What the whiskey? I to go to okay. Okay, one night to go down. Yeah, sharp. What we got to go? Hey, to go down. I'm a keep face agana. Kevilo. Hope your map bugum can forget fat. Kekwana makato. Ara ko ke se abo egu aja. Yede mma akọrọ oke. Na Obasanjo na le pure water na ochanja. Ugbo. Ebro no mgbu. Blue film be chọ nke goli no na tinye na palo be balance ana akọ blue film akọ. I know. One anje before you edit ego me yotago. Tie. Meanwhile, je gba na to down. To down. You got to down.
Hey! Ah. Hey! Hey! Ima na nsi Togo. Maka ma asbe bonjour mek mesele. Aka asụna Bonjour mek mesele. aka asụna maka ọsọ bụrụ na Ọnịcha asị gị ịlada nla agba. Okay, ịlada nla agba. Nya ịlasịa mmiri mpaghị ya ala ma ọ nata. Ọ natazi ọlaba m. Ọlaba m. Ọnịcha asọka. Ọkwa ife Ọnịcha. To God Ọnịcha dị wu. Nwanne. Je tụọ down later. Ihe tego. Chai, aka ga aka na-emetụkwa otu aka mgbe ahụ. Chai. Alụbam be ya ọga. Chai. Hey, abịaga men. Ọ gịnị dị ka ị na-akọ? Enweghị m onye nkwa aka. Ife niile ga-adịzi ka esi wee baa. A na-agazi gị ụmụ ife ma a na-emegasị ebe ma sigara. Hey! Demi, ọ gịnị dị? Woo! Woo! Ọ gịnị? Elisa nne m le. Mama. Biko, ama m nwere akpa gana m ozugbo n'ime nwe m chọrọ iji agbagaga bute. Ka ebe ịgaji egwebeghị m ebe ịgaji ejuga m Ghana Moscow ịgaji ebe mmalekwa na awụdum children awụdum children adị ma na-eshi m eshi adị m alaik mgbe ụlọ m naghị ihe otu gị na-eme m adị ka ụmụ children ọnụ m amazi ihe m kwesịrị ime at the right time chọrọ m akpa Ghana Moscow biko ma eji gaga bụrụ ihe m chọrọ ịga bụ. ajụga m ga ebe ijeji ị na-ajụ m sị m nwere Ghana Moscow ele ebe ijeji. Okay, if you must know, Chineke na-eleta nwa mgbenye ọ zala m ekpere. Ọkwa ime egwu a na-aga sị Chukwu na-aza ekpere, Chukwu dị mma onye na-aza ekpere, Chukwu dị mma. Ọ zara anyị ekpere. Imenyi nwoke a na-akpọ Ojoma na nke side be Therefor ha nke nọ Togo. Ojoma togo down. Mama Ojoma atụọla down n'obodo. Ịghọtago ife niile ga-eme. People uto ka ndị mmadụ si na-akpa abaghị ka nga na-aga anara ebukọsịrị ngwa nwoke ha. Achọ m gara ugbo etima akpa eji ebu ime ihe ebu. Meshi n'ụlọ ọrị mma pụwa ama. Meburu akpa kem gama. Ịghọtago? Tụrụ m akpa tụrụ m tụtụtụ. Ushi dị gị n'anya. Ezigbo ushi dị gị n'anya. Ihe iro na-emerikwa gị. Nya mgbe ị batara mmadụ one tụrụ down burucha Ghana Moscow. In fact Ghana Moscow one ka i buru nọta mgbe ị nọtara nke gị ihere eme. Nya imeghere ọnụ iji eri ede na ịchọga Ghana Moscow nke a sef n'oru oshi ọjọọ ne ọnwụ na ị mara na onwe ihe inwe ịga ime taa ịba anya ime ụlọ ịhụ ruumu ndị a sasịa ya sachacha fichaa na ọnwụ na ọ karịa na ịmazi ihe ọzọ ị ga-eme onwe bins dị n'okpuru bed buru ya sinye n'ọkụ okoro nwoke mba gị ime ụlọ ga-achọ ihe rụ. Agaghị m blame gị. Nwesi m ike ịta gị ụta marakwa amara that young shall grow. Gị na ha elele m anya gị chara mebi awala m efulefu mebi agaghị m abụ uru. Lekwa anya ka m gwa gị mistake is always ọghọm. Ọghọm wụ ihe ọghọm ọ bụrụ na m ama ihe m kwesịrị ime. Mistake ọ ya wụ gịnị ọghọm and is always an ọghọm. Ọ ga-aghọ onye ọbụla o nwere ike ime onye ọbụla at any given time. So don't look at me as if I don't know what I'm doing. Come on Ghana Moscow nkịtị. Gị na-agwa m okwa Steve na m amazi ihe m na-eme nsogbu adịrọ. Ama agasị abata ọ ga-emekwana gị ba m n'anya nwa mgbe nta Obinigwe ga-agba satellite m ọ sata peji m ihe ewude wee mee n'ime ndụ m mgbe ahụ ya mee gị va m n'anya ka njesi abata. Okoro Pom. Mwanụ mgbe ezinụlọ ụkwa. Obiọma akpọgbuola m. Mwanụ m. Ka mgba mbara hụ gị. Arahụ ha mụrụ aka wait to come I can't wait to come out to go down. Ejoko na. Oge amụma ebe o buru ọgụ mapụ n'isi ọ wee ya na. A na-arụ ọrụ a na-agba mbọ. Ya ọkọba asins na ihe eji ọrụ ugbo kọta. Nke a ka m na-etinye aka ka mgbe ọrụ akụ okwu so nwa obere ka ihe na-eme nna. Enwere this our class girl na-afọ ya Nneka. Nneka gịnị ọ na Nneka anụgonu dị mụọ ụmụ efe ukwu Nneka iburu Baịbụl jebele ọchụziri ozugbo ego ugwu nwata kedu ihe na-eme dị afọ m ya na-ekiri ya ọkwa afịa ka ọ bịara igo na line anyị o biko Togo na Togo o kwesịrị ibu
o kwesịrị ibu ụdị ihe unu na-eri na Togo ga-ebu ka ezi ihe ọ nọ ebe ahụ enwere the other girl kwa Amaka ka anyị na-akpọ Amaka ukwu that time Amaka dị ọcha na ake na-eme makeup mgbe ahụrụ ịhụrụ ya o tege ihe n'anya ịmakwa na afụrụ m Amaka Chinekele Amaka wụrụ concrete wave n'azụ ya ihu ike this girl and ọka anụrụ ọdịo kedu ihe ha na-eti dị n'ike ka Amaka dị ndị ma na oto ha ogologo ya bịazie bịa nọrọ n'ala ike zara dịka nwa ndụrụ ala enwewo mbọ ya na aka na Chimano Victor ka ihite ụbọma Victor dị ọcha since ahụ Victor ka na-esogharị amụ zite ya anụ nne gị Amaka orube ha 35 years obere oge ugbu a ya nyere monopause otu ka ọ ga-egbu dị monopause na-aga hụje ọ bụzi ya monobag mụ na akpa na ya njifu egwu na nwanne m kakwa nka gụnwa ya kanyụ m na nka onye asị ka nka ekpere ọma ka ekpere eziokwu nke isi rapụ Ọnịcha udo dị na ibugodi otu ọbịbịa na dị woski eri m 200 ya 200 iji 200 ejiro m Nigeria naira eji m sefa wee tụda ha hajigodo ọnọdụ a na-ama ọkwa ike ọ dịka ike eteke ime aka n'azụ imere ike ọ dịkwa ka nya ahụ ncheta ọsọ gị na principal gbara one day that principal onye isi you ọchọm gị mụọ onye mụwe bus stop nwanne amụta ife just 1 minute ọ dị egwu onye ije nnọọ nwanne usunye na ọ game na n'oke wee misigo m garị nwanne kamgbe m bata ọmụ na garị mụ ụtụtụ nwe enyi bikos garị Ọnịcha na garị ụlọ anyị ebe a nke a na-eme n'ụlọ ụlọ adị wuuu nke anụ ị ga-aṅụtacha ụmụ ururu aja ndị anụ n'okpuru ya ayaya ị ga-aja nyekwa oge strength garị enye ihe ndị a niile ime iskogbuo na Togo sọsọ ya na-eri bụ ihe mọgbo by banku by nke a the coiners of this one is out of order. Nwanne igwere ọzọ Igbo ndụ na ndị ọzọ Igbo ndụ Valentine a na-eme enọzi na abụ ya ija m jai nwoke nọ ọhụ nkọ nwanne ma gbarute ndị ka anyị siri kpa ịghọtago amanụ m akpa na ọ ga-abụkwa ụmụ ihe ndị ị ga-achị ịga ma ihe nsị ma iburu akpa buru ibu bụkọsacha ọdụm akụkọ onwe ịchọ ka nsoro ije bute bụ akpa na-asị ma ọ ga-aba nwee dị ka nhep ọwụ ịma na mgbe ya na-abata isi emecha mbịa so ya ka m sị ka m bịa si your childhood friend ama m na ị gaghị agbabanụ m aka and ọwụ na ị nyere ndị ọzọ ofu ke m ga-awụ na akpa enene m ụmụ akpa wọshịrị ndị a agaghị asaizi si ama achọ ihe gbagotere na at least agwọpụ si debe mgbe m na-abata ọkwa na ọkada ka nnọ mba ifo trela so m n'azụ ka ebu m pick up ọnwụbere akpa nya n'azụ ka mmebi ezi oke mbụrụ onwe m dọnye n'ime akpa ka iburu m naba mbụrụ onwe m dọnye n'ime akpa ka ịdị afọ ụzọ ịdị anụ ihe ka ịdị anụkwu ihe ịdị anụ isi ịdị anụkwu isi buru gana mozgo bịa ka m bunye gị gịnị kwanụ echenjibu ihe ị na-eme na primary school you can play with people's intelligence. Ọkụ isi Ọnịcha ngwa ka ije buru ka m nwapụtakwu akpa nsoro ị na buru nke ibu si Ọnịcha ịma isi obodo oyibo mụ nwachi Ọnịcha nga 300 naira erule m Ọnịcha onye gwa gị na Togo bụ obodo oyibo
ndị Hausa karị ha mma ilu Ọnịcha ka ha mma na Togo ebe obodo ị na-achọ ịgwa m sị enwe ha nwoke m ejuru m ka ị na-eme gị a ga-apịrịkwa ya bikọrọ ha maka n'ụzọ maka garị nwa nwụzi afọ euro biko ọjọọ nwanne ma ihe mere ga-akọrọ m na ebe ọ bụ na nwa m bịara ịkụ anwụgwọ and ahụkwala m otu esiri gbuo onye ibi mma foto o siri zie ya anụ ọrụ m nwaanyị kpọrọ m ụtọ ihe ọjọọ ka si ebe ọ bụ na ọ dịgo taa 200 naira m nyere gị kịta all my last card ihe ahụ ego m ji between me and poverty and ozugbo m nyechara gị ya I became poor so biko achọrọ m ka ị nyeghachikwa m ya ka m jidegode ka anyị wee na-akọ. It's not a problem on too hot. Ejuru m Nigerian naira kwa ngwa gị ozugbo nna anaghị akọwakwala ngị na mejuru Nigerian naira n'ihe nwe bụ sefa ngwa nye m ya, achọrọ m ịsọfa izie m ya ka m ga ebe a na-eche nji agbazina speed n'ibido ya na-adịghị eme gị tụkwa m iche njigo na akwụkwọ onye duru ga ndụ ọ bụrụ gị iwe enwe ebe ebe a na-eche nji sefa ka ije gbanwee ka nye ọkwa too hot ozu gịnị nwanne ego kirikiri ọ na-egbo mkpa kpọọ nye m ya nye ike ndị na-asị m nye m ya nwanne gee ntị ka m gwa ya mgbugharị ya afịa na onye nọ mmadụ nso na anụ isi ezi ya onye ezi ka a na-amara ọgọdọ mkpụ na ana na onye ụlọ ma ọtị ibia nwoke m ibia bara uru mụ na ebuga primary school bụrụ ọyị tete bifo onye ọbụla achọba akara aka foto anọ ọtịngọmmi ndị a na-Togo a na-akọkwa n'aka ịmago ndị ọkwa na-achọ ka ntị mmeite ọnọdụ na be nna na-akọ onye nna agbalụ bọị si gịnị njikwa wee lie gị atụrụ elikwa m bikos a kwuru ofu ebe ekiri mmọnwụ nwoke wepụtara ego mmụọ anyị mogoba anyị ka m multiply ya ego agbalie dị ma na-enye m mkpadawa na mbọba oke eji ezuru m chaa na ahụ ụmụ Igbo nọ ebe a mere mba daily contribu because ọ bụrụ na ọ bụrụ akwụkwọ kama aka eji wee ọba awa were ụkwụ kpọta from Togo bata Lagos Nigeria bata ọ bụrụ omenwuru nụ na because ụmụ Igbo na-afụrụ onwe fa n'anya ma na Togo anyị dị unite ezigbo unite na Togo Jizọs ife ụmụ Igbo dị unite ozugbo ntị mgbe m na-amapụta si m nwanne ka efe ọsịfanekwa ọgbara m ụgbọ ozugbo tiel m ife na-aba mụ atụ ọda foto efom koli eti nke eti salat arụbaghị anọrọ ọfụma na nna agwa ebe eziokwu chọsụ igbu m igbuo m nwanne na onye nọ mmadụ nso na anụ isi ezi ya ịma na anya mechie mbụba anya afọ anya nke ọzọ fụkwa ọ bụ na isogo m fụ bilivu onye nna akọ agwago m gị abụzie mba alịba ya kpọọ kasetị m na-abịrịba udo anọrọ m ọfụma bụla ma anọrọ ọfụma na igbu onye anọrọ ọfụma kpọọ ịghọtago ọkụ nzudo ebube ọzụkọ nzudo ebube ọ dịka ọ nyụrụ anyị ma taa apụta echi bụ echi ọsọ anyị na-etikwa egwu nwaanyị a na-esiri di ya nri nwoke mara ọgọdọ nwaanyị achịrị akwasị ya n'azụ ọsọ ya azụkwa na eke mmụọ ya amakwa na anọdụkwa ọfụma ọkwa m na ele ihe m ga-akọrọ gị oke nkọbaziala na afọ Obasanjo ebe ọ na-ele pure water na Ọchanja ọ na bubu ugwu anyị na COVID-19 bụzi COVID-19 ọ ya ka eche enu jiri m chaa kefe ya eme ka anyị bụrụ n'ọwụ ozugbo na orejigo mụ alegodile so ama m na owere ụmụ ụmụbịagodo eti egosi aka ife amapụta maka na ndị mmadụ na-echekwa na fichọ mmadụ n'ime ofe akwụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.